N'ụbọchị taa, anyị ga-amụ maka ọnụọgụgụ. N'ikwu eziokwu, anyị nọ na usoro ịmụ ka esi agụ ọnụọgụgụ ugbu a. Mana achọrọ m ime ka anyị mara na anyị agaghị abịa mụwa ọnụọgụgụ niile. Anyị ga-amụ ọnụọgụgụ ndị ga-enyere anyị aka gụọ ndị ọzọ. Anyị ga-agụ bido n'otu ruo n'iri, bido n'iri ruo n'iri abụọ, bido n'iri ruo na narị, bido na narị ruo na puku. Ndị nke a ga-enyere anyị aka mụta ka esi agụ ndị ọzọ niile. Ngwanụ, nọrọ ọfụma. What do I mean by that? We are learning how to count numbers, but we are not going to learn how to count all the numbers. We are going to learn how to count the numbers that will help us count other numbers. So we are going to learn how to count 1 to 10, then 10 to 20. We are going to learn also in tens how to count 10 to 100 and then 100 to 1000. If you learn these ones, you'll be able to put 1 or 2 together to count 1, 2, 3 in Igbo. Imeela. Ngwanụ, ka anyị bido.